bịa ihe na-ahụ ebe a ọ bụ dustbin bụ ihe a bụ ego. Nke hụrụ ebe a ọ bụghị dustbin, ihe a bụ ego. Ihe na-ahụ ebe a ihe adịcha ka ihe na-awụfu awụfu, onweghị dustbin, ọ bụ ihe a bụ ego ụmụ Igbo. Ego gịnị? Ego ụmụ Igbo. Ihe na-ahụcha ebe a bụ ngwaahịa na-abịa. Ihe niile na-ahụ ebe a bụ akụrụngwa ụgbọala na akụrụngwa ndị ọzọ dị iche iche, ma eletrọniks na ndị otu ya na-abịa. Ihe a niile hụrụ ebe a onweghị dustbin, ọ bụ ihe a bụ ego na-abịa. Kedụkwanụ ndụmọdụ ị nwere nye ndị be anyị, karịsịa ndị nọ na be anyị bụ ala Igbo na Naịjirịa, ndị na-ahụta ala bekee ka ebe a na-atụtụ ego n'ụzọ makwa n'ebe a na-aghọta ego n'ukwu osisi? Ndụmọdụ anyị na-enye ndị nke nọ n'ala Naịjirịa bụ ụmụnne anyị, ha bụ ndị nke a na-ebulatara ngwa afịa. Ha nwa afụ ya na Chineke emechiela ha ihe niile nwere ike imere ha. Ọ bụrụ otu ahụ ka ọ dị. Ilegharịa anya ugbu a, ị ga-afụ ihe ndị na-anọ ebe a. Ihe a bụ ngwaahịa ụmụ Igbo nọ na mpaghara nke Malaysia. Afụfụ ka a na-ata ebe a, afụfụ ka anyị na-ata iji wee gbaa mbọ iji wee fụ na anyị welara ihe ụlọ. O nwere ndị ọ na-abụ agwa ha na o nwere akpati ya loduru na ọ bata ka ire ya, o jee n'ụlọ ụka jee nyewe testimony na Chineke emecherela ha ihe ọma, na ha nọ na-ata afụfụ for years na ngwaahịa mmadụ akpọ ha si na ya elodorele ha ofu kọntena, ha rechee ngwaahịa ahụ eburu ma ego ma ihe niile wee gawa. And onye ahụ sendịrị akpati ahụ, ị maghị ma ọ bụ last card ya ka o ji sendị akpati ahụ, wee buru ahịa ahụ wee rie, were awụrụ na o rechere ya weta ego, a na-ebutekwe ọ na-aga. So na-asị ndị na-eme ụdị omume dị ụtọ a, ha wepụ aka onwe n'ofe ka ọ ghara ịghọ aka mmadụ. Ọ dị mma. Nwanne m nwaanyị, kedụkwanụ ndụmọdụ ị nwere nye ụmụ nwaanyị ndị be anyị, ndị na-abụ onye nọ ala bekee lụ ha n'onye ahụ o dowe arụ na ya mewezie nwunye odogwu na onwezi ihe o kwesịrị ịrụ dịka ọ bụzi nwunye odogwu? Kedụ ndụmọdụ ị nwere inye ụdị ndị ahụ? Ọdụ m ga-adụ n'ụbọ ndụmọdụ awa bịara m obodo oyibo wee dụọ ya onwe m, bikos mgbe m nọ na be anyị, ihe ahụ unu na-eche kịta na-abụkwa ihe mnwa dịrị eche. Anyị che n'obodo oyibo na a na-aghọta ego n'elu. Oge ị bịara ebe a ka ị ya ama na ọ bụghị chere were, na ibi obodo a you must hustle for it. You must, ma ya bụ must hustle for it, ọ bụghị bịa nọdụ ala. A na-asị gị na obodo oyibo, ọ bụrụ na ileghara anya ya afọ ebe anyị nọ, onye ọbụla yi sọs ka onye ọbụla kwadoro onwe yi so fụ na ebe a abụghị tọkọ, ebe a wu hustle before we make it. Ana m afụkwa na nwunye odogwu abụkwa online ka a na-eme, inside nwunye odogwu adụghọkwa inside. Ọ dị woman na ụmụ nwaanyị na hustlekwa nke ikpeazụ a, to be honest. Nwunye odogwu wapụtakwa na Facebook a na-agbara ma anyị bụ nwunye odogwu, ma ụmụ nwaanyị na-agbakwa mbọ nke ikpeazụ a. Nwunye odogwu ahụ ị na-eme ya bụrụkwa online na Facebook, ị na-eme nwunye odogwu, ịba n'ime chọọ ihe ị ga-eme wee help ọ dị gị. Onye chọkwara ịbata n'ụdị azụmahịa a, kedu ihe dịka ego ole ka ị ga-agwa onye ahụ ya chọwa? Ahịa mgbuke bụ ọzọ Igbo ndụ. Ahịa mgbuke bụ ọzụrụ ụmụ ogbenye, na onweghị ego ole a ga-asị gị na ị ga-ewe abata n'ime ya karịa na ịbatara n'ime ya. Karịa na ịbatara n'ime ya, ụmụnne gị enwe ike wee kụziere gị, maka na ihe dị mkpa na ya bụ ahịa atụmatụ ya bụ mgbuka ka anyị si akpọ ya, ahịa gbasatara spare parts, bụ na ịmara anya ya. The technicalities is what matters. The experience is what matters. So ihe ndị ọzọ bụzi obere ego ị ga-eji wee malite. So ihe kachasị mkpa na ịbatara n'ime mara anya ya, akụziere gị. O nwere ego ị mere introduce pere mpe, onwekwene nke ị mere karịrị akarị. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ma ile anya n'azụ m, ị ga-amata na ebe anyị nọ ugbu a abụghị n'ime sim.si ha asịrị FM, kama ebe anyị nọ tata bụ ebe a na-agba mbọ
kedu ihe anyị ji maka ya wee nọrọ ebe a? Nke mbụ bụ na ebe anyị nọ ugbu a bụ ebe ama dịka Klang nke dị na mba Malaysia. Ihe anyị ji maka ya wee nọrọkwara n'ebe a tata bụ ihe emume nke anyị kpọrọ ụmụ Igbo na ịgba mbọ. Ụmụ Igbo na ịgba mbọ bụ ihe emume ahụ nke anyị na-ewetara unu iji na-egosi unu ihe dị iche iche nke ụmụnne anyị ndị Igbo na-eme na mba ụwa dị iche iche. Ihe anyị ji maka ya wee nọrọ ebe a tata bụ ka anyị gosi unu ụfọdụ ihe ziri ezi nke ụmụnne anyị bụ ndị Igbo na-eme na mba Malaysia ebe a, bụ ebe ha si enweta ego nri na ego ha ji egbo mkpa onwe ha. Ebe anyị nọkwanụ tata bụ n'ụlọ ọrụ nwanne anyị nwoke ebe ama dịka Majestic Target SDN Berhad. Nwanne anyị nwoke bụ onye nwe ụlọ ọrụ a bụ Chief Dr. Emmanuel Abugu, onye nke ama dịka Dato Ima na mba Malaysia. Na-etufughị oge ka anyị gaa zute ya bụ nwanne anyị nwoke maka ọkpọrọ anyị baa n'ime ụlọ ọrụ ya, gosi anyị ihe ha na-arụ ebe a. Ejela ebe ọbụla, soro m ka anyị hụ ka ya bụ ihe si aga tata. Ka anyị na-ejenụ. Oh, Chief, ekelekwa m. Ọga ekele m. Onye ị na-ahụ ebe a bụ Chief Dr. Emmanuel Abugu, bụ onye nke ama dịka Dato Ima. Ekelekwa m, kele ndị Igbo ndị na-ekiri anyị. Ekele m gị okpuru ọra ndị Igbo. Ọ dị mma. M bịara n'ogbe. Anyị sị ka anyị bịa na nke gị. Ọ dị mma. Ọ ka ga-akọwa onwe ya, mana tupu anyị eje na nkọwa onwe ya, ka anyị banyegodo ebe a ka anyị mara ihe ha na-azụ ebe a. Ejela ebe ọbụla ka na-esonye anyị. Ọ dị mma. Ya o. Unu na-ahụkwa n'agbanyeghị na mmiri zoro, o nwere ka ala ebe a si wee dị. Mgbe ikpeazụ m bịara ebe a, ebe niile dị, ala niile dị chako, mana nsogbu adịghị. Ihe niile ị na-ahụ ebe a bụ ngwaahịa. Ma nke ị na-ahụkwanụ ebe a bụ nke a na-adọnye na kọntena na igbe eji ebula ngwaahịa na be nakwanụ mpaghara Afrịka dị iche iche. Ejekwala ebe ọbụla ka anyị na-agakwa ka anyị mara ka ha si arụ ebe a. Mana ụkwụ m adịkwa ka aga m eyigharị ihe anyị yi n'ụkwụ ebe a. Aga m eyigharị ihe anụ. Ọ dị mma. Thank you, Dato. Ọ dị mma. Dịka ị na-ahụ ihe a na-adọnye ebe a bụ ngwaahịa. A sị nọ fabric softener nke a na-ala mba Afrịka. Eji m n'aka na ọ bụ na Naịjirịa ka ọ na-ala, but a sị nọ na mba Afrịka ka ọ na-ala. Ise? Kotonu. Onye nwe ọrụ sị na ọ na-ala Kotonu. Ewekwana iwe, anyị ka na-abịa. Anyị ga-egosi gị mgbe anyị na ya nọrọ wee kparịa ezigbo nkata. Mana anyị sị nnọọ ka anyị gosi unu ka ya bụ ihe si aga ebe a. Ma ndị ị na-ahụkwanụ n'ime ebe a bụkwanụ ụmụnne anyị. Maka gị bụ onye nọ na be anyị na-abụ ịrịọ nwanne gị ego, nwanne gị nọ ala bekee, onye gị obere nke o ji, ma ọkwa na ọ sị gị na ọ dịghị, iwe were ya iwe na ọ na-ala bekee na-ebute ego mana o chefuola gị. Ọkwa ụmụnne anyị na-arụ ọrụ a ebe a, ọ bụghị ndị ọcha. Onwe ebe a na-atụtụ ego n'ụzọ ebe a, onwekwana ebe a na-aghọta ego n'ukwu osisi. Dịkwa ka ọrụ si aga. Ịrụ ọrụ irie, aka aja aja mere gịnị butere ọnụ mmanụ. Ị na-ahụ ka ala ebe a dị. Ọkwa ụmụnne anyị na-azọ ya ka gịnị mee? Ka enweta ihe a, ka enweta okpoko, ka enweta mma nwoke. Ọ dị mma. Ejekwala ebe ọbụla ka na-anọnyekwara m ka anyị na-aga, ka anyị na-ahụ ka ya bụ ihe si aga. Ọ dị mma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, odogwu nwoke a mụ na ya nọ ebe a ugbu a bụ onye anyị bịara n'obi ya bụ Chief Dr. Emmanuel Abugu. Ọ bakwara n'uru na eji m ọnụ m akpọ aha ya. Ka anyị nye ya ohere ka o kelee ndị na-ekiri anyị ma gwakwana anyị onye ọ bụ, ma gaa n'iru gwa anyị ihe anyị bịara ebe a ịhụ tata bụ ihe ha na-eme ebe a. Chief, ekelekwa m. Ekele m sa. Boss, okpuru ọra ndị Igbo. ekelekwa m. Ka ekunu mere? Ọ dị mma. Udo. Kelenụ ndị Igbo ndị na-ekiri anyị, gwa anyị onye bụ nke ọma, maka na o nwere ike were ọnụ m kwuwe ya, agaghị m ekwutecha ruo ihe ịbụ nakwa n'ogogo ịnọ.
kọwara ndị Igbo ndị na-ekiri anyị onye Igbo. Igbo mụrụ nze na ọzọ, ekele m unu. Yo. Igbo ọma ndị na-ege ntị, ana m asị onye ọbụla kwere ekene. Yo. Onye nọ n'iru skrin bụ onye aha ya bụ Chief Dato Dr. Emmanuel Chukwumabugo. Abụ m nwafọ Igbo from Enugu State, Igboeze North Local Government, precisely in Enugu State. Aha eji mara m Kankụ. Ụfọdụ na-akpọ m Majestic, ụfọdụ na-akpọ m Imaklang, ụfọdụ na-akpọ m Dato, ụfọdụ na-akpọ m aha dị iche iche, ụfọdụ na-akpọ m Dọkịta, ụfọdụ na-akpọ m ọga ndị ọga. Ọ nke ị mara iji mata m ka ị ga na-akpọ m, wee na-asị ndewo. Ọ dị mma. Ọ dị mma. Chief Dato Emma, kedu kọwakere na anyị n'ụlọ ọrụ gị a nke anyị bịara tata, kedu ihe na-arụ ebe a? Kedu ụdị azụmahịa unu na-azụgacha ebe a? Ebe a bụ nkọrọdọ ebe anyị si na-anọ wee na-ebupụ ngwaahịa dị iche iche nke si na Malaysia wee na-aba mba Afrịka. So ihe anyị bụ a dealer, bụrụkwa a shipping agent in Southeast Asia. We covers from here to mba dị iche iche dịka Angola. Dịka unu si wee fụ kọntena nke a na-elodi, ya bụ akpata na-elodi, nke bụ soft fabric softener, ka bụ mba Cotonou ka ọ na-ala. Anyị na-agakwa ma mba Angola, na-agakwa ma ya bụ Ghana, ma Cameroon. In fact, the HQ anyị bụzi Nigeria. Kpọọ ya Ladipo, kpọọ ya Ugwagbobosi, ebe ọbụla anyị na ebe ahụ. Ọ dị mma. Ya bụ na ihe ebe ahịa gị, azụmahịa gị gbadoro ụkwụ bụ ibule ihe na be anyị, ibula ngwaahịa. Kedu o nwere ụdị ngwaahịa dị iche iche nke unu na-ebulakarị, ka ihe ọbụla bụ ngwaahịa a chọrọ ibula site na Malaysia gawa be anyị? Ngwaahịa anyị na-ebula bụ assorted, every kind of ya bụ ngwaahịa dị iche iche. Ihe ọbụla ọsọ ya bụrụ nke obodo anaghị asọ nsọ, ya bụ nke ndị kọstọm na ndị nyocha dị n'aka anaghị asọ nsọ, anyị na-ebula ya ebe a. In fact, we call it asụsụ bekee conveying from area of abundance to area of scarcity. Ndewo. Ọ dị mma. Chief, ị nwere ike ịkọwakere na anyị obere akụkọ ka isi wee bido azụmahịa a? Kedu bidogodo na mgbe ị bịara obodo a? Ihe dịka afọ ole ka ị nọrọla obodo a? Kedu ahịa ka ị buru ụzọ bido mgbe ị bịara obodo a? Kọwakere na anyị. Ya bụ akụkọ etego. Ọ malitere na afọ 1994. Icheke ọ bụ over 30 years now, more than 3 decades ka ya bụ njem malitere. O tekwala o. So anyị batara ebe a dịka nwata akwụkwọ. Site na nwata akwụkwọ, dịka etu esi ma na ndị Igbo bụ ndị na-agba mbọ. O nwere ebe onye Igbo gara ọ gaghị achịta aja, so anyị ebido ebe ahụ welie from ịga akwụkwọ. Anyị nwekwara ihe anyị na-eme, anyị ji asọpọtụ ya bụ agụmakwụkwọ nke anyị na-agụ ebe a, maka na anyị anọrọ na gọọmenti scholarship dịka ndị ọzọ. Ka ndị onye ọbụla si ma na ndị Igbo abụrụ ọnọdụ anyị na Naịjirịa. So anyị si na sampa anyị na-akụ, ndị ochie ga-amakwa ihe bụ sampa. Kọwara maka ndị na-amaghị, makwa na ụmụnne anyị ndị nọ na be anyị, kedu ihe bụ sampa? Okay, sampa ahụ bụ iregharị ihe na street, ya hawking. So anyị regasịrị ihe dịka wallet, ma watches, ma belt, ma perfume. Anyị na-achịgharị ya n'aka wee na-aga from one place to another, na-eresisi ndị obodo. Site na ya wee na-asọpọtụ ọnọdụ anyị ma agụmakwụkwọ nke anyị na-agụ ebe a. Anyị esikwa ebe ahụ ka Chineke si eme ihe, resite obere ego anyị ji wee malitekwa ihe a na-akpọ legitimate business, maka na onye ọbụla ga na-eme improve. Ndị Igbo bụ ndị dị ambitious. Ha nweta
ha nweta otu ha chọwa ịbụọ, ha nweta ịbụọ ha chọwa ịtọ. Site na ya bụ sampa ha anyị na-akụ, Chineke nyekwa mụ amamihe na atụmatụ mara mma wee bido ihe a na-akpọ restọrantị. ị mekwara restaurant n'obodo a? ụlọ oriri n'obodo a. And very interestingly, emere m ya in Chinese concept. Ya bụ ụlọ oriri ahụ bụ Chinese restaurant. Precisely, if I'm not mistaken, aha the Chinese restaurant bụ Aheng Restaurant, bearing Chinese name. Aheng Restaurant. Anyị melie ebe a for 10 years. Ama m na ị na-alụ onye obodo, mana nwunye gị ọ bụ Chinese? Nke bụ eziokwu bụ na nwunye m bụ onye obodo a. Ana m alụ nwaanyị onye Sarawak. Resie ihe a na-akpọ ha bụ Iban. Ịgakwa na mba Sarawak, ha nwere ọtụtụ races, ya bụ ethnic groups, agbụrụ. So agbụrụ nke ya bụ Iban ka a na-akpọ ha. Nwekwe ndị a na-akpọ Bidayu. Ịbụ na ijekwa ebe a ị ga-enweta ndị Malay nọkwa ebe a na ọtụtụ ndị ọzọ dị iche iche. So nwunye m, to answer your question, bụ onye Iban, mana ọ bụrụ onye Chinese. Kedu ihe butere gị na Chinese restaurant? Ka Chinese restaurant si wee bata na ya bụ atụmatụ biznes m bụ mgbe m bịa nyochasịa anya fụ ka biznes ndị Chinese si aga. So ya bụ atụmatụ ha nke ndị bekee na-akpọ concept wee tọọ m ụtọ. So nsi na mmemme Chinese restaurant. So Chinese restaurant in the sense that the owner bụ onye mbịambịa, onye Afrịka dịka m, mana the concept bụ Chinese. So ị bịazikwa mbịa chere ndị Chinese wee tinye na forefront. So mụnwa nọrọ na the background in charge. So ihe m mere mgbe ahụ bụ, the concept na-ewu mgbe ahụ bụ na imepe restaurant a na-akpọ Kopitiam Chinese restaurant, a na-enwegasị stores bụ ebe a na-ere nri, usekwu dị iche iche. A na-ere nri dị iche iche. So me were ndị Chinese wee tinyegasị ya na ya bụ stores na-eregasị nri dị iche iche. So mụ onwe m bụzi onye na-ere ihe dịka ihe ọṅụṅụ. Ndị Chinese ahụ na-enyezi m renta, na-akwụzi ụgwọ n'ọnwa maka that stall ha renti. Ọ gara ọfụma. Ma ndị Malaysia nọ na Nigeria, for instance, Malaysian Embassy mara maka nke a. The first day m tụrụ ọkpa na Malaysian High Commission nke nọ na Victoria Island that time, the moment m tụrụ ọkpa ebe a, ihe ha jụrụ m bụ, ọ gị nwa bụ onye nwe that restaurant nọ na Klang? Si a ka ha si wee ma. Ọ sị na mgbe m ji si na m si Klang wee bata. So otu aka ọ dị. Ndewo. Ọ wụghịkwa obere ihe. Ya bụ na ọ bụghị gị ji aka gị wee na-esi ya bụ nri, maka ihe ọzọ m chọburu ịjụ gị bụ, ị mara esi nri ndị China? Kedu ka, mana ịkọwala ya bụ ihe otu o si wee doo anya. M ji aka m esi, ndị Chinese ji aka ha wee na-esi ya bụ nri. Ya, ọ bụ a very interesting concept. Ọ dị mma. Mgbe ụfọdụ ndị mmadụ bata asị ha na, in fact, nkọwa aka chi ga-eji chi ga-abụ. Ọ dị mma. Ụfọdụ ndị mmadụ bata ebe ahụ asị ala onye ojii nwe ebe a, anaghị ekwe. Ndị ojii mgbe ahụ enwekwara iwu m debere, onye ọbụla bụ onye ojii, onye Afrịka nke gbara ụkwụ na that restaurant, na ọ ga-erie ṅụọ free, mana biya adọrọkwa ya. Mgbe ụfọdụ ndị be anyị ajụwazie onye kwuru ụgwọ nri ha. Kedu ka isi iwe na-enwetazi ihe iji agbachi ya bụ ihe mgbe ahụ? Ihe a bụ ọgọ na-emere ndị be anyị. So na onye ọbụla gbara ụkwụ ebe a, because mgbe ahụ ha na-ere watches and wallets, onye ọbụla gbara ụkwụ ebe a, ha rie nri. Ha richazie nri, ha na-ajụzi onye kwụrụ ụgwọ nri. With time ha mazie na ọnwa na ya nwoke bụ onye nwe ya bụ restaurant. Amamihe nke a wee pụtakwa atụmatụ nke ịbịa mewe ihe gbasatara iload ahịa nke anyị si na Malaysia wee nweta, wee na-eburu ya Nigeria wee bata.
anyị ebido this company in a large form, in a big form. So ọnọdụ ya ka anyị nọ n'ụbọchị nke tata. Ya bụ company alastara n'afọ 25 years. Anyị malitere na the year 2000 wee malite ya bụ ngwongwo a enefuru mbụ Majestic Target wee na-ebulu ahịa na Nigeria na mba dị iche iche dị na Afrịka. Ndị be anyị ndewo. Ọ dị mma ihe a gbakwara n'ụzọ erika maka unu mana o nwere ihe ndị Igbo kwuru okwu sị na onye na-amaghị ka agwọ si rie elu ga-asị na achịrị ya achị wee chigo ya ebe ahụ. O wee bụrụ ihe mere o ji wee na-adị mkpa ụfọdụ oge. Ọ bụghị nnọọ naanị ị na-ahụta mmadụ na onye a ji ego na onye a bụ ọgaranya. Ọ nọkata ejikwa na ọgaranya ahụ kedu ihe ọ hụrụ wee bụrụ ọgaranya, kedu ụzọ o so wee bụrụ ya bụ ọgaranya. Ma ya bụ nwanne anyị nwoke onye nke anyị nọ ya nọ ugbu a na-egbughị oge makwanụ n'obere oge ọ ga-edukwu anyị ma gosi anyị ụfọdụ ngwaahịa, ụdị ngwaahịa dị iche iche nke ha na-ezilaba anyị. Mana tupu anyị agawa ebe ahụ, Dato, kedu ihe dịka mba ole n'Afrịka ka unu na-ezila ngwaahịa? Ọtụtụ mba ka anyị na-ezile ya bụ ahịa na Afrịka. Na iji malite, anyị na-ezile ahịa anyị na Nigeria, na-ezilakwa ya ma na Ghana, na-ezilakwa ya ma na Angola, nke a unu fụrụ a na-elodo kịta n'ala mba Cotonou. Anyị na-ezilakwa ya ma na Ivory Coast, nke a na-akpọ Cote d'Ivoire, na mba ndị ọzọ dị iche iche, ma Cameroon anyị na-asendịkwa ahịa ebe a, na mba dị iche iche nke mụ enweghị ike icheta ugbu a. O tego aka anyị ji wee mewe this business. Anyị na-ebutekwa ahịa from Australia, from New Zealand. Anyị na-ebutakwa ahịa n'oge gara aga abatakwa ime Malaysia. So anyị na-eme bara ụba wee buo ibu. Ndewo. Ọ dị mma. Maazị Chief Dato Emmanuel Abugu bụ the CEO Majestic Target SDN Berhad. Aha ị nụrụ ugbu a abụghị obere aha. Onye ọbụla na-nọkwa na mba Malaysia sị gị na ọ bụ onye Igbo ma ọ maghị Dato ịmara na onye ahụ ka bịara ọhụrụ. Ịma na o nwere ebe ọ kọwarughị mgbe ọ na-akọwa onwe ya. Onye a bụkwa osote onye isi ndị ọhaneze ndị Igbo na mba Malaysia. Mana unu mana ụfọdụ oge ndị ụmụnne anyị ndị na-enweghị mpako n'ahụ, onye ahụ agaghị akọwachali onwe ya ebe ọkwa ya ruru. Ọ dị mma, Dato, kedụkwanụ ndụmọdụ ị nwere inye ụfọdụ ụmụnne anyị ndị nọ na mba Malaysia, ndị na-azụ ụfọdụ ahịa dị aṅaa makwa na-etinye aka na ụfọdụ ihe dị aṅaa bụ ajụọ ha sị na ọrụ adịghị ma biznes adịghịkwa na Malaysia. Kedu ndụmọdụ ị nwere inye ha? Ndụmọdụ m ga-enye ndị be anyị nọ n'obodo a bụ na obere ofe dị ọkụ bụ obere ka anyị ji alacha ya. Ya na with the process of time, na ebe ahụ i chere na onye a ruru, na gị nwa bụ onye nọ n'ala ga-erukwa ya, maka na nwata akwụkwọ mechara bụrụ headmaster. Nọ ndidi ka anyị ga-enwe wee nwee obi umeala wee malite from ntakịrị obere unu ga-erukwa ebe a. Dịka etu nsi kọwa na mụnwa malitere from ire ihe a na-achịgharị n'aka anyị na-akpọ sampa. Ọ dịrọrụ m mfe, mana obere unu afụgon by the grace of God, unu afụgon ka Chineke si wee bulie nke elu. Nke a gosiri na ya bụ riches or being wealthy bụ a process. Na ọ bụrụ ihe a na-amalite enwe ya overnight. Obere si ana m asị ndị be anyị out there, ha nwee ndidi, na onye ndidi na-erikwenu azụ ukpo. N'ihe niile abụrụ ka enweta ya taa. We should desist from having the notion of making it now and it must be now. Anyị ga-echetakwa na anyị ga-ahapụ iche ka anyị na-eme gị out of thin air. Ihe ọbụla nwere ebe o bidoro. Ndewo. Ọ dị mma, Chief. Kedụkwanụ asị gị kwuo mgbe ahụ unu bịara obodo a, mgbe ahụ i bidoro azụmahịa gị na ugbu a, kedu mgbe ị na-eche na
ndị be anyị ka nwee ohere nke a na-akpọ opportunity, business opportunity, ịchọta ihe ha ga-eme n'obodo a wee bụrụ mmadụ. Ọ ka mfe mgbe ahụ ka ọ ka mfe ugbu a? Ịjụọ m nsị gị na ọ ka mfe ugbu a, with reason, maka na ugbu a ha enweela ọtụtụ ụmụnne nwere ike iwepụta time ha, wepụta oge ha wee kụziere ha ihe a na-eme. Dịka m si wee na-agwa ha na onye chọọ ịbara onwe uru, chọọ ịbata na biznes, na mma ewepụta onwe m ịkụziri onye ahụ, zie ya ụzọ ka ọ ga-esi wee bara ha. Mana mgbe ahụ anyị bịara ọfụ, onye ka ị ga-akpọ, onye ka ị fụrụ, onye fụkwanụrụ ụzọ wee sizie wee fọdụ ka ya bịa gosi gị ha na ndewo. Ọ dị mma, ma ka isi wee na-ahụta ya na ọ ka mfe ugbu a, kedụkwanụ maka ihe gbasara ndị gọọmenti na iwu dị iche iche nke ha na-etinye ebe o si emetụta unu? Ọ kakwa mfe ugbu a, dịka nke ama dịka government policies, the way it affects business owners? Onwe mgbe iwu adọrọ, ma mgbe ahụ anyị bịara iwu dịkwa ya, ma kịta iwu dị ya. Ọ dị ka anyị bịa jụọ mmadụ maka immigration process, mgbe ha bịara iwu jikwe onye ọbịa mgbe ahụ ka bụkwa iwu ji onye ọbịa ugbu a. So ya bụ iwu na-eche njigharị bụ just ebe gọọmenti na-azụ onwe ha na-achọ ime improve on the system. Ilezikwa anyị ofụma ịfụ na ogbochighị anyị ime ya bụ business, anyị ka nọkwa na-eme ya bụ business. Ihe anyị ga-emezi bụ you adjust towards their own policies in order to maintain and remain in the business. Ndewo. Ọ dị mma, daalụkwa. Ndewo. Ndụmọdụ ị nwekwara nye onye ọbụla si na be anyị bụ ala Igbo makwa na mba Afrịka chọrọ ịbịa Malaysia, maka ọtụtụ ndị mmadụ makwa na imirikiti n'ime ndị chọrọ ịpụ apụ isi na be anyị pụọ, ihe mbụ ha ga-ajụ gị bụ kedu ụdị ọrụ nọ ebe ahụ. Onye jụọ gị ajụjụ a, kedu ụdị ọrụ makwa na azụmahịa ị na-ahụta na onye ahụ ga-abanyenwu na ya ma ọ bịa Malaysia, kedu ka onye ahụ kwesịrị isi wee kwado onwe ya tupu ọ bịawa? Onye ọbụla chọrọ ịhapụ obodo ya, tụmadụ Naijiria ma obodo ọzọ dị iche iche, ga-akwadowe onwe ya na ihe ọbụla ọ fụrụ na obodo nke obodo na-asọ nsọ na ọ ga-edebe iwu ha wee mewe. Mana assurance m na-enye ha bụ na enwere ọtụtụ ihe a na-eme na obodo oyibo na-abụrọ nke itinye aka na ihe ọjọọ, maka na ihe ndị obodo na-asọ bụ gị nwa itinye aka na ihe ọjọọ. Dịka anyị si wee malite ebe a, o nwekwara ihe ndị obodo na-elefuru anyị anya, maka na ha ma na anyị bụ ndị mbịambịa, and ha nwa na onwe ha chọrọ ka anyị nwee ike make nwe onye, ama m ka m mesi asụ ya n'Igbo, mana ha chọrọ ka anyị nwee ike make nwe onye soro na ihe a na-eme. So ụfọdụ ihe ka ha na-elefuru anyị anya. So mana ọ bụrụ itinye aka na ihe ọjọọ, ọtụtụ ihe ka a na-eme ebe a. Ọbụla dị biznes anyị na-eme ebe a, anyị na-anabatakwa onye ọbụla chọrọ ịbara onwe uru. Anyị fụrụ onwe anyị n'anya, anyị na-akụzikwara ndị na-amarọ gbasatara biznes a, anyị na-akụzikwa ha ka ha ga-esi wee malite mewe dis biznes ọ bara ha uru karịa iji tie aka na ihe ọbụla ga-eme ha implicate. So onye a ga-adị nkwadebe mụtatụ ihe gbasatara biznes. Ọ ga-adịkwa nkwadebe inyere onwe ya aka wee gụọ akwụkwọ, maka na agụmakwụkwọ na-enye aka ebe ọbụla ị nọ, to add value to his knowledge, because there is power in knowledge and information. Ndewo. Ọ dị mma, Chief, daalụkwa. Ịma na dịka ị kọrọ anyị akụkọ ka isi wee bido wee mewe obere wee ruo mgbe iji bụrụ mmadụ, ụfọdụ na-anụ ya bụ akụkọ ọ dị nnọọ ka ọ bụ ihe agbapụrụ nnọọ ọsọ, onwe ebe a kwụsịrị ya bụ njem wee ruo ebe nọ ugbu a. Mana abịa na azụmahịa ọbụla, anyị ma na na-enwe ihe ichere aka mgba bụ nke ama dịka challenges n'olu bekee. Kamgbe ị banyere na azụmahịa nwanne, kamgbe ị banyere na azụmahịa ị nọ n'ime ya ugbu a, kedu ihe bụ ihe ichere aka mgba kacha ibe ya nke
izuterela na ya bụ azụmahịa bụ nke ama dịka the greatest challenge you've faced so far? Ịma na onye ọbụla na-eme biznes kwesịrị ịma na biznes bụ risk, but is a calculated risk. Ordinarily, a na-ekwu that every businessman bụ a risk taker. So ihe aka mgba chegoro anyị na ya bụ atụmatụ azụmahịa erika, mana ihe kachasị mkpa bụ na anyị ka nọkwa na ya bụ biznes, anyị onwe anyị nwee mmeri. Ọ dịka every time a na-enwe changes in policy, in custom policy, mana obodo a, mana Nigeria, mana mba Afrịka dị iche iche. Dịka o si wee gbatakwuru kịta, ihe ọbụla ị na-etizi na kọntena n'obodo a, ị ga-eme ka ndị kọstọm mara ihe ọbụla bara na kọntena. Mgbe mbụ ọ dọrọ etu ahụ, ọ dọrọ ya bụ ihe adọrọ etu ahụ na mgba mbụ. So ijekwa na be anyị bụ Nigeria, o nwere ihe ha na-anabata bụ mbụ ha na ha anabatazi kịta ugbu a, mana anyị makwara anyị na-esozikwe ha dịka iwu obodo na iwu gọọmenti si wee dị. Every businessman supposed to be a conformist, so that ka ọ ghara ịbụ ibutere gị mgbochi ma ihe ga-emekata na ịgakata n'iru, gawa azụ, ma ịnọkata na biznes achọ gị afụ ozu gị. Ndewo. Ọ dị mma Chief Dato Emmanuel Abugu, daalụ maka ịkpanyere anyị nkata a. Anyị ga-apụ ka anyị gaa hụ n'ebe a na-agba ya bụ mbọ maka anyị lere ngwaahịa ole na ole, ụdị ngwaahịa unu na-ebupụ. Ndewo. Ngwa bịanụ ka ị gaa gosi anyị ya bụ ihe. Ọ dị mma, daalụkwa maazị. Ngwanụ ka anyị gaa hụ ụdị ngwaahịa ha na-ezile ebe a. Dato, ka anyị na-eje. Nke a bụ ncha mmiri eji asa akwa. Ihe a na-akpọ ya bụ fabric softener. Ncha brand ya bụ Comfort fabric softener. A sị na nke a bụ ọ na-ala na Kotonu. Nke a bụ nke ahụ anyị hụrụ a na-adọnye n'ime igbe nnukwu eji ebula ngwaahịa bụ n'ime kọntena. Ọ bụghịkwa obere ihe, o jukwara ebe niile. Ngwa na-eje. Ngwaahịa juru ebe niile. Ebe nke a ugbu a bụ ihe gbasara ụgbọala. Nke a bụ injin, nke a bụ radiator. Ọ bụghịkwa obere ihe. Bịa this side. Ihe ị na-ahụ ebe a bụ injin moto na akụrụngwa ndị ọzọ, ma radiator na ndị otu ya. Nke a na-alakwaba anyị. Nke a na-alaba anyị. All the underneath cast papers. Anyị na-elodukwu ya, ọ na-ala Ladikpo, na-alakwa Ugwagbo Obosi. Ladikpo na Ugwagbo Obosi. Anyị na-ebulakwa ya Cote d'Ivoire, na-ebulakwa ya Angola, mba dị iche iche. Abụghịkwa obere ihe. Ngwa nke anyị ka na-ejenu ebe ngwaahịa ndị ọzọ dị. Ngwaahịa dọ, ọrụ dọ. Ihe emechi n'iru. Nke a bụ akpati nke loduchara elodu. Nke a bụ spare parts ka o bụ. A sị na adọnyechala nke a. Unu lekwa anya, nke a na nke a bụ ọkwa ofu. Nke a dị ka 20 feet. 20 feet, nke a 40 feet. Nke a na-adọnye ugbu a bụ 40 feet ka a na-awụkọnye ngwaahịa na ya. Mana nke a dị n'akụkụ ebe a bụ 20 feet. A sị na adọnyechago nke a. Cast papers. Nke a bụ akụrụngwa ụgbọala. Ngwaahịa karịrị. Ihe ndị a niile na-ahụkwa n'ebe a bụ ngwaahịa. Ka ihe a na-akpọ ndị a. Ya bụ underneath spare parts. A na-akpọ nke a struts. Ụfọdụ na-akpọ ya suspension. Cast papers. Nke ọzọ bụ leaf spring. Nke ọzọ bụ leaf spring. Awụghịkwa obere ihe. Nke a bụ leaf spring. Nke a bụ undercarriage. Ya bụ na ihe a niile na-alaba anyị. Ọ na-alaba anyị.
awụọkwa obere ihe kamera na-abịa nke a bụkwa assorted engines. engine kakwa nkụ ebe a. Assorted different models. Ma engine keke. Engine ka nkụ ebe a. Ma engine gaa setere m engine a. Toyota. Ma nke keke. Ma nke keke onwe nke na-adọrọ. Anyị na-ebulakwa ma engine Mercedes lorry. Onwe nke anaghị ebula. Eme na ihe a. Eme na ihe a wekwa obere ihe. Kamera bịa, o nwere otu obere akụkọ nchi ịkọ ugbu a. Bịa. O nwere otu nwa ikorobịa afọ ole na ole gara aga. O nwere otu nwa ikorobịa sị m na ọ chọrọ ịbịa obodo a bụ Malaysia, na ọ chọrọ iso ibe ya wee gbawa mbọ. Wee sị ya na nsogbu adịghị, ọsị m ọrụ ọ dịkwa, sị ya n'ọrụ dị, ọsị m oke. Anyị wee kwucha mmere ya akwụkwọ ọbịa obodo a, mana o mechaa hapụ obodo a wee lawa. Kedu ihe ọ sị na m mere ya? Ọ sị na ọ maghị na ọ bụ ọrụ dị otu a, na oche na ọ bụ ọbịa obodo a na m ga-ekoro ya tinye na otu brotherhood na tupu izu ụka abụọ agafee ọ bụzịa oteta ụra ga-eju n'ime ụlọ. Nwanne m, lekwa oke ite ahụ ị na-achọ ịgwọ ebe a, udu akọ mmiri ahụ Igbo na ndị otu ya ị na-achọ ịgwọ, na miracle soap ahụ ị na-achọ iyuz ebe a, ndị ahụ niile ma nọ ala bekee, imirikiti n'ime ha ndị na-eche na ori ka ha na-ezu n'ala bekee, lekwa ori ahụ ha na-ezu ebe a. Mee ọsịsọ ka ị bịa soro zuwe ya bụ ori. Chief, ka anyị na-agakwa n'iru. Nke a bụkwa oke, nke a dịka ya bụ chocolate malt chocolate. Nke a bụ ya bụ malt chocolate. Ya bụ Macnona malt chocolate. Ya bụ ngwaahịa nke anyị, nke a bụ nke anyị. Ya o. Ndị Milo na-arụ nke ha. Anyị asị na nke a bụ nke anyị. O bụ rishi dị iche iche nke eji enyere ndụ aka. Ụmụnne m, unu na-ahụkwa Macnona malt chocolate. Ngwaahịa nke a bụ nke anyị, ọ na-alakwanụ be anyị. Onye ọbụla ma okenye ma nwata ọ na-adị anyị mma n'ahụ, ma nwoke ma nwaanyị, ma onye kụ nwa n'aka ma onye dị ime, o nweghị onye chocolate a na-asọ, ọkwa ya? Ọ dị mma. Ọ bụrụ na ị chọrọ ya bụ Macnona chocolate, anyị ga-etinyekwa akara ekwentị ị ga-akpọtụrụ wee nweta ya. Maazị, ka anyị na-agakwa n'iru. Unu na-ahụkwa ngwaahịa karịrị. Injin bụ ihe a niile jupụtara ebe a. Ihe a bụ injin dị ebe a. Injin a na-ebula ebula. Awụ obere ihe. Dị ebe a. Ihe a bụ na-abịakwa. Kamera na-abịa. Ya kwa ngwongwo akụrụngwa ụgbọala. Ọ ya dịgasị ihe a. Warehouse na onwe ya buru ibu. Abụghị obere ihe. Wee jupụta n'ọnụ. Ichetakwa mgbe anyị bidoro njem a, ngwaahịa karịrị, ụzọ adịghị ebe a ga-esi. Nke a kwanụ, nke a bụ motorcycle rim. O nwekwa ihe esi obodo ebule ebe anyị. Motorcycle rim. Ihe a na-atụfukwa atụfu. A na-ebula ya. Ihe a bụ ego. Ndị obodo anyị chọrọ ya. Abụghị obere ihe. Nke a kwanụ, nke a dịka electronics. Nke a bụ electronics. Esikwa ebe a na-ebula ya. Ya bụ na ihe ala ruo be anyị ugbu a ka ga-arụta ya ọrụwa ọrụ. Ụfọdụ ka na-arụ ọrụ. Ụfọdụ ka na-arụ ọrụ. Majority of them na-arụ ọrụ. Ọ ka ịfụ ka ndị obodo a si atụfu ihe. Nke a bụkwa piano, ọ dịkwa ka piano ka ọ na-arụ ọrụ. Ọ na-arụ ọrụ. Abụghị obere ihe. Ọ dị mma. Ụmụnne m, unu na-ahụ ya. Nke a bụ steering rack. Steering rack. Ngwongwo niile zuru oke na ya bụ akụrụngwa ụgbọala. Na-bata kamera na-agazu ebe niile. Na-agazu ebe niile. Ngwaahịa karịrị. Amaghị m ebe a ga-ebido, amaghị m ka a ga-agụ wee hapụ ibe ya. Nke a ka ihe a na-akpọ nke a bụ electrical. Ị bịa na moto e nwere electrical. Ọ dị mma. Kickstarter and alternator. Aircon compressor. Abụghị obere ihe. Nke a kwanụ. Nke a aircon compressor. Ngwaahịa karịrị. Nke a bụ aircon compressor. Ịchọ ka moto gị ntụoyi moto, ọ ya dị ha. Abụghị obere ihe. Ka anyị na-agakwa. Dato, ihu na-emekwa ebe abụghị obere ihe o. Nke a gearbox, ụfọdụ na-akpọkwa ya transmission. Ọ ya dị ha. Ihe a niile bụ ihe a na-ebuleta ebula be anyị. Ma ndị be anyị bụkwa ihe na-azụta ya bute ya ebe a ka ebula. Ọ dị mma. Ụmụnne m, unu na-ahụnụ
unu na-ahụ na ahịa karịrị. Maka ndị na-ajụ kedu ụdị azụmahịa na-aga na Malaysia, ihe ndị a niile na-ahụ bụ ahịa ndị mmadụ zụrụ azụ. Ihe ndị a niile na-ahụ bụ ahịa ndị mmadụ zụrụ azụ, na-eche ka o ruo ha ka e buru ya lawa. Ihe ndị a niile, ma ndị nke a dịkwa ka ihe ọṅụṅụ. Dato ya bụ na onweghị ụdị ahịa ọbụla mmadụ ga-azụ na Malaysia nke unu anaghị ebula. Anyị na-ebula Ihe ọbụla na-abụghị ahịa iwu. na-abụrụ ahịa iwu, ọ bụrụ ihe gọọmenti na-asọ asọ, anyị na-ebula ya. Anyị na-ebula ya. Abụghịkwa obere ihe. Anyị na-ebula ya. Onye chọkwara o nwere ihe ị chọrọ ikwu. Ịbịakwa na nkọrọda anyị ebe anyị na-anọ, ọ sara mbara. Ọ sara mbara, o buru ibu. Lekwanụ ahịa ebe niile, akụrụngwa ebe niile. Abụghị obere ihe. Onye chọkwara ịbata n'ụdị azụmahịa a, kedu ihe dịka ego ole ka ị ga-agwa onye ahụ ya chọwa? Ahịa mgbuka bụ ọzọ Igbo ndụ. Ahịa mgbuka bụ ọzụrụ ụmụ ogbenye, na onweghị ego ole a ga-asị gị na ị ga-ewe abata n'ime ya karịa na ịbatara n'ime ya. Odogwu Biafra, ekelekwa m. Karịa na ịbatara n'ime ya, ụmụnne gị enwe ike wee kụziere gị, maka na ihe dị mkpa na ya bụ ahịa atụmatụ ya bụ mgbuka ka anyị si akpọ ya, ahịa gbasatara spare parts, bụ na ịmara anya ya. The technicalities is what matters. The experience is what matters. So ihe ndị ọzọ bụzi obere ego ị ga-eji wee malite. So ihe kachasị mkpa na ịbatara n'ime ya, mara anya ya, akụziere gị. O nwere ego ị mere introduce pere mpe, onwekwene nke ị mere karịrị akarị, maka na agwa gị ego ole ewerela m anya m hụ n'ebe a na unu ga-ama na ewerela m anya m hụ na ngwaahịa karịrị. Ọkwa ego ka a na-elinye ebe a, ego ka a na-ebugharị otu a. ịmakwa na ebe a m na-aga skuul, ebe a m na-aga skuul, na o nwere mgbe students ga na-abịa ihe ma ebe a. So ever before I entered that university, they have already known me. Ma ndị obodo a na-abịa ebe a amụ school ha na-abịa excursion here. So ha na-eji agwa ndị school na enwere such a person in Africa n'ebe a, ha na-eje na n'ọfịs ya eme interview, eme nka. So before me eruo ebe a, I'm already registered. Awọkwa obere ihe. Awọkwa obere ihe. Polytech Malaysia. University Polytech Malaysia. Okay. Yeah, UPTM. Before me eruo ebe a, amarugo m already. Abụ obere ihe. Ụmụ akwụkwọ ha na-abịa ebe a. Amụrụ ihe n'aka onye be anyị o. Ụmụ akwụkwọ ndị ọcha, ndị obodo a. Ọ dị ka ebe a bụ section maka taya na ndị otu ya. Taya ndị a anaghị aba Nigeria. Maka na ndị be anyị, ndị Nigeria anaghị anabata second hand taya. Okay. Mba dị iche iche, ihe dịka Angola, ndị na-anabata. So every country bụ mba Africa nwegasịrị section by section. Like ebe a na bụ taya, anyị na-ebula ya obodo ọzọ, na-abụrụ Nigeria. Okay, ndị eburu ụdị nke a baa na Nigeria, a ga-akụchi ya. A ga-akụchi ya. Ụdị nke a na ala Nigeria. Ọ bụghị obere ihe. Ọ dị mma ụmụnne m, dịka unu si ahụ, anyị ka nọkwanụ ebe a na Klang na mba Malaysia, bụ ebe ụmụnne anyị na-azụta, na-akụchi ngwaahịa ma na-ezila mba Afrịka. Ma odogwu nwoke a mụ na ya nọkwanụ ebe a bụ nwa afọ Igbo aka kara aka n'ihe gbasara azụmahịa n'obodo a, ihe gbasara ịzụrụ ngwaahịa ma na-ezila be anyị. Onye ka mụ na ya nọ ebe a, Chief ihe Chidere na Kuala Lumpur. Chief, ekelekwa m. Ndewo. Ọ dị mma, biko kelee ndị Igbo ndị na-ekiri anyị, gwa anyị ezigbo aha gị na mpaghara ala Igbo isi. Okay, ndewo nwanne m, ọ ga-adịrị gị na mma. Daalụ. Afa m bụ High Chief Richard Anyanwụ. Abụ m onye Imo steeti, Ezinihite Mbaise precisely. Ọ dị mma. High Chief Richard Anyanwụ. Yes. Chief ihe Chidere. Kedu ihe anyị nọ ebe a eme? Ndewo, ebe a wụ ụlọ ọrụ anyị, ebe anyị nọ na-agba mbọ n'ala mpaghara nke Malaysia. Ihe a wụ ụlọ ọrụ anyị. Ụlọ ọrụ a
wụ ụlọ ọrụ izizi ndị Afrịka nwere n'ala Malaysia gbaa gburugburu. Yes, mbụ First warehouse, the African first warehouse. African warehouse enwere na Malaysia. Onye otu m wụ Emmanuel Thompson Abugu wụ onye mụ na ya so bido ihe gbasara azụmahịa na warehouse ya wụ ihe gbasara ilodu ngwaahịa n'ala Malaysia. Anyị na-emekwa n'ihe kemgbe ahụ wee ruo ugbu a. Anyị azụpụtakwala ọtụtụ ndị dị iche iche mepere warehouse dị iche iche n'ala Malaysia. Ndị nọ mba ọzọ dịkwa iche iche na-azụkwa ya bụ ahịa ndị ka anyị zụpụtara na Malaysia ebe a. O nwere ndị nke nọ Canada, o nwere ndị nke nọ Australia, o nwere ndị nke nọ China, Taiwan. Yes, o nwekwara ndị nke nọ Europe. Anyị nwere ndị nke nọ UK na-emekwe ofu ihe ahụ. Ndewo. Ya bụ na unu azụpụtala n'ọtụtụ ndị mmadụ ndị ọ bụ asị ka agụwa ọnụọgụgụ ha ga-enye nsogbu ịgụtakwa ya. Ya, anyị azụpụtala ọtụtụ mmadụ na ya bụ afịa. Anyị na-azụ bụ spare parts dịka ị na-afụ ebe a. Ihe a wụcha injin ndị anyị na-ebula na ala Nigeria, mpaghara Lagos na Onitsha, Aba na mba dị iche iche. Anyị na-ebulakwa mba Afrịka dị iche iche dịka Cote d'Ivoire, Cameroon na Cotonou na mba dịkwa iche iche nọ n'Afrịka. Ngwaahịa anyị na-alacha ebe ahụ. Ọ dị mma Chief ihe Chidere, kedụkwanụ ihe bụ ndụmọdụ gị nye ụfọdụ ụmụnne anyị ndị bi na mba Malaysia, ndị na-ahụta Malaysia dịka obodo na-enweghị ohere maka onye chọrọ ịbara onwe ya uru? Kedu ndụmọdụ gị inye ndị be anyị ndị nọ n'obodo a dị otu a? Ihe mere n'ụwa na ndụmọdụ na-enye ụmụafọ Igbo nọ na Malaysia ya na obodo ndị ọzọ gbara okirikiri bụ onye ọbụla ihe ọbụla ị na-eme bụ were Chineke ụwa n'iru. Ọ ga-adịrị gị na mma. Kwụba aka gị ọtọ, ị ga-enweta ihe ị na-achọ. Ndị na-achọ n'ike na-achọ ka ha baa tata nwụọ echi. Ọ bụrụ na anyị ji n'otu ahụ na-achọ ya kemgbe afọ ole ma ole gara aga, ụlọ ọrụ a anọ na ihe dịka 15 years n'ala Malaysia mgbe anyị bidoro ụlọ ọrụ a. So kemgbe ahụ anyị na-emekwa ya, anyị jikwa obere na-ewechara ya. Ya mekwere na anyị jikwa na-azụpụta ndị ọzọ. Ụlọ ọrụ a ga-adịgidekwe ruo mgbe anyị ga-aga ezumike nka. Ndị ọzọkwa ụmụ okorobịa ndị ọzọkwa anyị zụpụtakwara wekwe gawakwa n'iru. Ọ dị mma. Ise, kedụkwanụ ndụmọdụ ị nwere nye ndị be anyị karịsịa ndị nọ na be anyị bụ ala Igbo na Naịjirịa, ndị na-ahụta ala bekee ka ebe a na-atụtụ ego n'ụzọ makwa n'ebe a na-aghọta ego n'ukwu osisi? Ndụmọdụ anyị na-enye ndị nke nọ n'ala Naịjirịa bụ ụmụnne anyị ha bụ ndị nke a na-ebulatara ngwa afịa. Ha nwa afụ ya na Chineke emechiela ha ihe niile nwere ike imere ha. Ọ bụrụ otu ahụ ka ọ dị. Ilegharị anya ugbu a, ị ga-afụ ihe ndị na-anọ ebe a. Ihe awụ ngwaahịa ụmụ Igbo nọ na mpaghara nke Malaysia. Afụfụ ka a na-ata ebe a, afụfụ ka anyị na-ata iji wee gbaa mbọ iji wee fụ na anyị welara ihe ụlọ. Onye ọbụla ebulatara akpati ka o rere ya, ire akpati ahụ iweta ego. Ọ bụrụ na ị gaghị eri uru, ị ga-ewerekwa uru nke gị nyekwa nwanne gị uru, ya enwekwa ike gote ọzọ. Mana ericha ụzọ anaghị adị mma. O nwere ndị ọ na-abụ agwa ha na o nwere akpati ya loduru na ọ bata ka ire ya, o jee n'ụlọ ụka jee nyewe testimony na Chineke emecherela ha ihe ọma, na ha nọ na-ata afụfụ for years na ngwaahịa mmadụ akpọ ha si na ya elodorele ha ofu kọntena. Ha rechee ngwaahịa ahụ eburu ma ego ma ihe niile wee gawa. And onye ahụ sendịrị akpati ahụ, ị maghị ma ọ bụ last card ya ka o ji sendị akpati ahụ, wee buru ahịa ahụ wee rie were ọ bụrụ na o rechere ya weta ego,
a na-ebutekwe ọ na-aga. So na-asị ndị na-eme ụdị omume dị ụtọ a ha wepụ aka onwe n'ofe ka ọ ghara ịghọ aka mmadụ. Ọ dị mma, ọ dị mma. Chief Richard Anyanwụ, Chief ihe Chidere, ekelekwa m, daalụ maka ịkpanyere anyị nkata ya mara gị mma. Ọ dị mma, ụmụnne m, ọkụ nna ahụ ka ya bụ ihe si aga. Ọ bụghịkwa sọsọ ụmụ nwoke na-agba mbọ ebe ahụ. Agaracha nwaanyị a ị hụrụ ebe a kwa nwanne anyị nwaanyị all the way from ala Igbo, ọ nọkwa ebe a na Klang na mba Malaysia wee na-azụ ahịa ị hụrụ ebe a. Ụfọdụ n'ime ha bụkwa ụmụ nwaanyị nwe ya. Ka anyị na ya bụ nwanne anyị nwaanyị nwee mkparịta ụka ka anyị mara ka o si kwado, ka anyị mara kene onye ọ bụ. Adaoma, kedụkwanụ? Ekele m. Ọ dị mma, kelee ndị Igbo ndị na-ekiri anyị, gwa anyị ezigbo aha gị na mpaghara ala Igbo isi. Ụmụnne m, ekelekwa m ụnụ. Daalụkwa. Afọ m Blessing dị mma. Abụ m onye Anambra, na-anụ m n'Enugu steeti. Ezigbo onye Igbo ka mbụ. Ọ dị mma, kedụkwanụ ọhụhụ hụrụ gị ebe a? O juru m anya maka na atụghị m anya ịhụ nwaanyị na nwaanyị so azụ ụdị azụmahịa. Kedu ọga gị ka ị na-anọchite anya ya ka ị na-azụ nke gị? Anọ m ebe a, ọga m nọ ya. Ihe anyị nọ bụ obodo oyibo ka anyị nọ. So onye ọbụla na-agba mbọ n'isi onwe ya. Ị na-anụkwa? So obodo oyibo abụghị ihe a na-ahapụrụ nwoke ya gbawa mbọ because expenses gbagotere, ọ bụghị ihe ụmụazị. Unu a na-anụkwa? Obodo oyibo abụghị ọgụ nne na-agbara nwa. Ebe onye a nọ na-agba mbọ nke ya, di m na ebe ọ na-agba mbọ, mụnwa nọkwa ebe a na m agbakwa mbọ nke m. Ọ nwekwa na obere ihe ụmụnne m nke atọ m iche. Ọ dị mma. Ada Igbo, Adaoma, kedu ụdị azụmahịa ị na-azụ ebe a? Kedu ụdị ngwaahịa ị na-atụla? Anyị nwa na-ebukọtakwa ụmụ ihe electronics, all those kettle stuff, and anyị na-ebugotakwa ihe nri ebe a na-eresigakwa ndị be anyị kwa ebe a na-azụ. Ebe ọ bụla ego ya esipụta na-abụghị ihe ọjọọ, anyị na-eme ya na Klang ebe a na asị ego na-apụta wee na-efut awa bills ebe anyị na-eme ha niile. Anyị na-ebugote ihe nri from be anyị na-eresigakwa ndị na-esi nri ebe a. Anyị na-azụkakwa ụmụ ihe electronics, small stuff, anything ọbụla afọrọ, as long as na ya ha bụ ego na be anyị na-azụtakwa ya, na-elodukwa ya ka ọ na-ana. Ụmụnne m na-anụkwanụ, ọkwa nwaanyị na-agwa anyị okwu ihe a. Otu o si akọwa ya bụ ihe na-ahụtazi ya. Ana m ahụtazikwa gị ka o nwela ụfọdụ akụrụngwa nwoke etinye gị n'ime. My brother, enweghị obodo oyibo ha kụziri mmadụ. Ọ bụghị ka ọ dị be anyị ka ọ dị ebe a. Ọ be anyị ka a na-azụ oriakụ. Ebe a nwaanyị soro bụrụ ọkpata akụ na ọ dịghọkwa izu. Dịka anyị si ahụ imirikiti n'ime ngwaahịa n'ebe a, ọ bụrụkwa na ọzụzụ ka ị na-azụ ya, ibu ya ọ dị nnukwu arọ. Kedu ka gị onwe gị si azụ ụdị ahịa ibugharị ihe dị arọ otu a? Ihe nghọta na ibu ihe dịgasị arụ, enwere workers ebe a very very well, and they help a lot. Like ahụ na anyị zụrụ ahịa n'aka ndị Chinese, as long as ịbụ nwaanyị, ha ga-ehelp gị tinye ya na moto or lorry or anybody ya ebute ya ebe anyị nwekwara people ya help gị butukwu ya. So mainly ahịa dị emetụ aka ya own gaa chụzuo ihe ị chọrọ kwụọ ụgwọ, ha ga-ebinyekwere gị aka bute ya ebe a. As long as ịbụ nwaanyị, enwere to an extent ha na-ehelp n'ezi help ibutere ya ire njiri gị ahịa gị. Ọ dị mma, kedụkwanụ ndụmọdụ ị nwere nye ndị be anyị ndị nọ n'ala Igbo makwanụ ndị nọ na mba Afrịka, ndị na-ahụta onye ọbụla gara ala bekee, karịsịa ndị gara Eshia ka onye na-ezu ori makwanụ onye na-azụ ahịa iwu ebe ahụ? Kedu ndụmọdụ ị nwere inye ndị dị otu ahụ? Ndụmọdụ m ga-adụ n'ụbọ, ndụmọdụ awa bịara m obodo oyibo wee dụọ ya onwe m, because mgbe m nọ na be anyị, ihe ahụ unu na-eche kịta na-abụkwa ihe mnwa dịrị eche. Anyị che n'obodo oyibo na a na-aghọta ego n'elu. Oge ị bịara ebe a ka ị ya ama na ọ bụghị chere were, na ibi obodo a, you must hustle for it. You must, ma ya bụ must hustle for it. Ọ bụghị bịa nọdụ ala. A na-asị gị na obodo oyibo, ọ bụrụ na ị leghara anya ya afọ ebe anyị nọ, onye ọbụla yi sọs ka onye ọbụla kwadoro onwe yi so fụ na ebe a abụghị tọkọ. Ebe a we hustle before we make it. We don't just sit down na nọrọ ala ete ude ego a na-apụta. Ọ dịrọ isi. So ndụmọdụ na-enye gị nwa nọ n'ụlọ bụ, ọ bụ ahụ ị nọ, ọ bụrụ na ọ na-agara gị ọfụma, my brother, nọdosie ike o, na-agba mbọ. Ọ bụrụ na ị chọrọ ịpụta obodo oyibo, pụta obodo oyibo ka ị bịa hustle also. Forget ndị na-asị gị na ọ ịpụ igwe, ibugharị igwe ka eyi akpata ego. Ọ dakwa ha workzi nke ikpeazụ a. We hustle to make money, and that is why we make money to enjoy it, and enjoying it will give us more life because we hustle for it. Ọ dị mma. Nwanne m nwaanyị, kedụkwanụ ndụmọdụ ị nwere nye ụmụ nwaanyị ndị be anyị ndị na-abụ onye nọ ala bekee lụha n'onye ahụ,
odowe arụ na ya mewezie nwunye odogwu na onwezi ihe o kwesịrị ịrụ dịka ọ bụzi nwunye odogwu. Kedu ndụmọdụ ị nwere inye ụdị ndị ahụ? Ana m afụkwa na nwunye odogwu abụkwa online ka a na-eme, inside nwunye odogwu adụghọkwa inside. Ọ dị woman na ụmụ nwaanyị na-ahọzụlụkwa nke ikpeazụ a, to be honest. Nwunye odogwu wapụtakwa na Facebook a na-agbara ma anyị bụ nwunye odogwu, ma ide ụmụ nwaanyị na-agbakwa mbọ nke ikpeazụ a. And ka obodo siri kwuru na at least Tinubu edebego onye ọbụla n'ọnọdụ onye ọbụla ga-eji mara ihe nke ikpeazụ a. Nwunye odogwu ahụ ị na-eme ya bụrụkwa online na Facebook ị na-eme nwunye odogwu, ịba n'ime chọọ ihe ị ga-eme wee help ọ dị gị. Ọnwụ dịzikwe nke ikpeazụ, ọkọkọ mma na ị na-help dị gị na abụ na ahụ zụrụ ụda na nwoke ahụ nwụrụ anwụ, ọnwa anwụ ịtọgorokwa ụwa bụ nwaanyị. Ọ kakwara gị mma ka ị họzụlụọ isi ebe a na-eweta ọsọ ya bụ sụsọ ego akwa ụmụaka ka ị na-eweta, ma ọ bụ iletegoro onwe gị anya asị nwaanyị ị na-atara ego na-eleta onwe gị anya ka nwoke wee na-emekwa nke ọ na-eme. Na nke ikpeazụ a afụkwaghị onye aka ọrụ bikokwanụ. Chai, ọwụ ebere ihe ọkwa nwaanyị ibe unu na-agwa unu okwu nke a. Ọ bụrụ nwoke kwuru ugbu a sị na ọ dị ka ya bụ nwoke dị aka chichichi na ọ naghị ewepụta ihe, mana nwaanyị ibe gị na-agwa gị nke a. Ọ dịkwanụ mma ime nwunye odogwu ma ọ bụrụ na di gị kpatara ya bụ ego na ego adịla adị ọ sị gị riwezi akụ, mana ọ bụghị mgbe ị lụtara onye ka na-agba mbọ ịchọ ka ị pasazi ahụ ka ya bụ nwoke ka ọ tagbuo onwe ya n'ahụ ebe ị na-eme nwunye odogwu. Nwanne m nwaanyị daalụkwa, sị m ya mara gị mma maka ụdị mbọ a ị na-agba ebe a chọpụ nọkụ. Nke a o yiri di ya, nwaanyị so di ya gba mbọ, ọ bụghị oriakụ. Ọ dị mma, ya mara gị mma nwanne m nwaanyị. Thank you so much. Udo dị ụmụnne m, akwụna ahụla ka ya bụ ihe si na-aga. Ịgba mbọ abụghịkwa sọsọ ụmụ nwoke ka ọ dịrị, ma ụmụ nwaanyị na nke ikpeazụ a na-agbakarịzi ụfọdụ ụmụ nwoke na mbọ. Wee na-asị gị bụ onye nọ na be anyị na-ahụta ala bekee dịka ebe bụ nnọọ gị bịa pasa ahụ riwe eri ọwụkwa otu o si wee dị. Ebe niile ị gara ị ga-agbarịrị mbọ ma gbaa ọsụsọ tupu ị nweta ihe ị ga-eji abụ mmadụ. Ụmụnne m ka na-esonyekwere m nụ ejela ebe ọbụla. Ọ dị mma, odogwu nwoke ekelekwa m. Ekene gị my brother. Olee otu ị mere? Adị mma. Kelee ndị Igbo ndị na-ekiri anyị, gwa anyị ezigbo aha gị na mpaghara ala Igbo isi. Oke, Igbo mma ndị njem ọ na-ekene m unu. Daalụkwa. Asị nke echi ya zere. Yo. Oke, afa m bụ Nnagozie, ana m onye Enugu steeti. Ịbịa na Enugu steeti enwere ebe a na-akpọ Nsụka, ịbatakwa na Nsụka enwere ebe a na-akpọ Ọzara. So ebe a ka m si wee bido. Ịbụ onye Nsụka? Ya. Ọkwa nwanne m bịa ha. Ọkwa nwanne m. Anụmanụ m asụsụ gị oge ịbịara ebe a na ahụ. Ejibezi abụ mbụsị ya ọsụmụ ya n'ọnwa afọ ka ebu. Ọgwụ obere ihe o. Ọ dị mma ka anyị na-asụkwa Igbo izugbe ka onye ọbụla na-aghọta. Anyị hụrụ ka isi wee na-akpagharị ihe a eji ebu ibu bụ forklift. Kedu ya bụ ihe doole gị anya nke ukwuu? Kedu ihe dịka afọ ole ka ị nyarala ihe a? Oke, anyala m forklift a ihe dịka ebe afọ 5 n'ihe mmadụ n'enu ya tago. So and ịbịa na kọmpani a ọmụwa bụ ihe ndị oyibo na-akpọ ya bụ manager. Also mụwa bụ the only manager serve 2 master and no one complain. All of them are happy. Lee ha na-abịa ebe a, like you can jụọ ha ka ha nwa ga-akọwara gị. Dato na Chief Chidere. Yes. Gụwa bụ manager ha abụọ. Yes. So onye ka o si wee ọwụkwa obere ihe. Ya bụ na ihe dịka afọ ole ka ị rụọrọla ọrụ ebe a, ụdị ọrụ a ewepụ nke ịnya forklift a? Oke, o rubego ihe dịka ya ịtụ na-asị ebe 15 years before na anyị si bụ n'odu warehouse load ahịa. By then na arụwabe m na nka na-etinye ahịa na container. So letters ya ọ ga-abịaziri ebe a ndị rụbaziri so ndị anwa alaba, then anyị nwa anọzi anọ anyị bidozie continue rụbaza because onwe ndị bataziri ịrụ ọrụ by then. So tacos ready. So ihe m rugoro from now bụ 15 years and. Ọwụkwa obere ihe. Kedu ihe mere iji wee bịa ala bekee kama ị ga-achọwa ebe ị ga-ebute ego mbute ibe gị na-ebute, ịchọwa ebe ị ga-arụ ọrụ aka? Kedu ihe butere ya? Okay, ịma na ndị Igbo tiri inu si na ọ ka mma before nwoke chọwa ịnwụ ka o nwee ife ka ọ nwụọ n'ụzọ ziri ezi. Itinye aka n'ihe ọjọọ adịrọ mma. So onye aka m ji wee decide ịbịa
ịrụ ụdịrị ọrụ a bute ịdị na-azụ pas na-etinye na kọntena ya ị na-ama anya kịta na ị ga-afụ ọ bụrụ ma a ga-akọwara gị na onye a nọ n'iru ọrụ ịdị n'ụdị eji arụ ọrụ. so ịlodu ahịa a with itinye pas ọ dị very important but sometimes ndị be anyị aghọtara na the thing dị mkpa ụdịrị ya na onye ọbụla na ebe onye ọbụla nọzibu n'ego ka eje bute ya kuchi ndị Igbo tenu sị na onye gba bọọlụ racha oroma bet ndị ụfọdụ chefuru nọọ na ịtasị afọ n'oge mgbedezi ị ga-anara ụgwọ ọnwa. Nke a bụ eziokwu. Ịghọtago? Nke a bụ eziokwu. Ọ bụkwa obere ihe. Kedu ndụmọdụ ị nwere inye ụmụnne anyị ndị nọ n'ụlọ ndị na-ahụta ala bekee ka ebe a na-atụtụ ego n'okporo ụzọ makwa n'ebe a na-aghọta ego n'ukwu osisi? Kedu ndụmọdụ ị nwere inye ha? Okay, ndụmọdụ m na-enye ndị be anyị nọ n'ala bekee ịma na egwu ndị nọ be anyị ndị na-ahụta ndị n'ala bekee ka ndị nọ be anyị na-afụta ndị nọ ala bekee ka ya ịma na egwu a bụ egwu ọ bụrụ ọsọ nwaanyị na-agba ejide aka n'ara so before mmadụ abịawa ebe a akọwara onye anwụ sị na ya ga-abịa then ịrapịa ụgbagota o rutekwa ọfụkwa iyi ibe ya na-afụ so ọ bụrụ onwe ndị ga-akọwasị ya nwanne nekwa otu ebe a si wee dịrị nekwa otu o si wee dịrị nye na onye anwụ ama nghọta ya ofiri anyị na ị chọrọ ka ụgbagota bịa bute ya ịghọta kịta na so ịma na edu n'ụwa akara aka dị n'iche n'iche o nwekwa ndị mmekiri ya nwekwa ndị nọ n'ime nwekwa ndị nọkwa the other side ịghọta kịta so ndụmọdụ m nwa na-enye ndị anwa nọ na be anyị onye nọrọ ebe ọ nọ ya na osi ike because onwe ga-afụ ọ sị na ya chọ ka ya bụrụ onye a ị marị onye anwa mere wee nọrọ otu ọ nọ kuchi ijezie ka ime ka ị bụrụ onye anwa isi atọ nwekwa isi na-apụta so ana m agwa ndị nọ na ndịda onye nọrọ ebe ọ nọ na-emesi biznes ya ike ọfụma ya mebi ya o nwere ebe chukwara egozi mmadụ ivi ndị onwe ndị nọ n'ebe anyị isi ya ka ọ pụta bụ obodo ọsịgo mba na ya chọrọ ịpụta ala bekee na ebe ya nọ dị ya ahụ mma so onye ndụmọdụ m na-enye ndị nọ n'ala Igbo. Ọ dị mma dịka unu na-adọnyekwanụ ngwaahịa na igbe ka ebula ya na be anyị anụla ọtụtụ akụkọ na ọtụtụ mkpesa ndị na-abụ ezilatara ha ngwaahịa ha recha ngwaahịa mmadụ ha were ego wee mewe ọkanga jụ na ha agaghị eweta ego ngwaahịa ezitara ha. Kedu ndụmọdụ ị nwere inye ụdị ndị ahụ site n'ụdị ahụhụ ị mara unu na-ata ebe a? Okay, ndụmọdụ m na-enye ndị anwa n'ọka mma otu esi wee mee ya nọ n'ihe onyonyo onye anwa na-eri ego onye nọ obodo a nọ na be anyị ebunyere ahịa oreche ya sizie ego anwa onegodi environment anya negodi otu hit si esu mmadụ ọ mata na ọ bụrụ egwu ụmụazị so onye na-eme onye ahụ ya wepụ aka enwe n'ofe tupu ọ were aka mmadụ because onye mere ụdị ihe anwa onye anwa sizi obodo a na nkwudo onye anwa na be anyị ị ga-ama ihe onye anwa ga-efesi nsogbu ga-adị so ezigbota nsogbu ga-adị so ndụmọdụ m na-enye ndị nọ be anyị bụ mmadụ nọrọ ebe a bunye gị ahịa ma na onye anwa afụrụ gị n'anya karịa do onwe ya so ị ga-enwetakwu gen so irecha ịrịta ọrụ onye ego ka o nwekwa ike bunyekwa gị echi na-enyekwa gị mmụọ kọntaktị. Ọ dị mma nwanne m nwoke daalụkwa jisi ike na ya bụ ọrụ nke ị na-arụ ana m asị ka Chineke nna duba unu chebe unu ka ha rabụ ndị wepụtara onwe ha sị na ha ga-agba mbọ n'ụzọ ziri ezi n'ụzọ kwụ ọtọ na obodo a na obodo niile ebe ụmụ be anyị nọkwanụ ana m asị Chineke nna nọnyere anyị niile ngwanụ ya mara gị mma daalụ. Ọ dị mma udo dịrị gị. Ọ dị mma ụmụnne m ọkwa unu hụrụ ebe anyị si wee pụta ugbu a ngwaahịa karịrị ma nke bụ nke ọhụrụ ma nke bụ nke ochie ma akụrụngwa ụgbọala na akụrụngwa ihe ndị ọzọ dị iche iche nke a na-achọ achọ na be anyị ma ya bụ ihe nke ị hụkwara nụ ebe a ọ bụrụ na ị nọ na mba Malaysia ọ wee bụrụ na o nwere ihe ị chọrọ ibula na be anyị bụ ihe gbasara ihe a na-etinye n'ụgbọ mmiri kpọwa ọga anyị a bụ Chief Dato Emmanuel Abugu ibunye ha anaghị ngwaahịa gị enweghị ihe mara nnọọ gị jee zuo ike chewe mgbe a ga-akpọ gị n'ekwentị si gị na ngwaahịa gị eruola na be anyị makwanụ na mba Afrịka ọbụla. Chief o nwekwanụ onye chọrọ ka gị na ya zụkọ ahịa kedu ka ọ ga-esi enweta gị akara ekwentị ị nwere Facebook page maọbụ Instagram na ndị otu ya makwanụ email kedu ka esi enweta gị? Anyị nwere ihe ndị niile anyị nwere ihe ndị a maka na communication ọ ya bụ business. Anyị nwere ma email nwekwe aha anyị dị na Google itinye na Majestic Target Sending Brahad onye gị ihe ọbụla gbasatara anyị kpọgodi ọzọ Majestic Target Sending Brahad. Ọ dị mma ị na-ahụ ebe edere ya Majestic Target SDN.BHD so ọ na mgbibiri ya bụ nke a mana ihe ọ pụtara bụ
Majestic Target Central Brahad. N'asụsụ bekee ya ọ pụtara private limited company. Ọ ihe anyị bụ. So akara anyị nọkwa ya. Onye chọrọ inweta m kpọmkwem, ọ ga-eji akara igwe a 016 378 08 wee nweta m, or email address majestictarget@yahoo.com. majestictarget@yahoo.com email. Ijekwe na ya bụ akara Google itikwe Majestic Target Central Brahad, ọ ga-ebupụtakwara gị wee kọrọ gị maka anyị nwa, ma burukwe gị bịa itigoro ya na Google Map or Waze, ọ ga-eburukwe gị bịa kpọmkwem n'ebe a maka na anyị zoro ezo. Ndị be anyị ndewo. Ọ dị mma. Maazị gbayakwara mma mkpọ gị maazị, maka na maazị aghọọla okwu bara anyị ọnụ na nwoke Igbo ọbụla bụ maazị. Chief, kedu okwu ikpeazụ ị nwere ịgwa ndị Igbo gbasara otu ha si ahụta ndị be anyị ndị nọ ala bekee? Igbo mụrụ nze m ọzọ, ndị ọma na-ege ntị, ekelekwa m n'ọzọ. Onye unu na n'olie bụ Chief Dato Dr. Emmanuel Chukwumabugu. Ọtụtụ na-akpọ m ahịa dị iche iche dịka gị onwe gị ugbu a si wee kpọọ m maazị, wee na-asị na ndụmọdụ m na-enye ndị be anyị ma ndị nọ n'ụlọ na onwe ebe si gaa ya bụ Ọnịcha dị mfe. Elezie anya unu ga-afụ ntaramahụhụ ndị be anyị nọ na Malaysia na ndị mba ofesi dị iche iche, ntaramahụhụ ha na-ata, ka ndị nọ na Naịjirịa ma ụmụnne anyị nọ na Naịjirịa ghara iche na anyị na ebe a na-aṅụ ya bụ akamụ. N'ọkwa aka mere azụ ọgba nkoloko, and ndị Igbo na-ekwukwe n'ọwa aka jaja ebute ọnụ mmanụ ka mmiri si wee zuo. Unufukwa anyị na kọndishọn anyị nọ, mana anyị na-achụta ya ka ọ ghara ịbụ onwe nwanne gị yọrọ ayịyọ ka onye ere gị aka ọsị na ọ dịbe gị nwee ndidi iwe. Onwe onye ọ dịrị ya bụ fecha mfe, n'ọkwa ataramahụhụ ka anyị cha na-ata ebe a. Ka ndị nọ n'ụlọ na-etikwe n'anyị n'ekpere, maka na mba ofesi ka anyị nọ, ọ bụrụ anyị nwa onwe ebe a, ka Chineke tikwa ka na-echekwebe anyị, wee na-agwakwa ndị na-anọ ya bụ na Malaysia ma ndị nọ overseas na ka ha jisi ike na-agba mbọ site na mgba mbọ nke ike aka, na ọ bụrụ ime cut and join. Onye nwee ahịa dị iche iche nke ọ chọrọ ibula Naịjirịa, anyị ga-enyere ya aka bularị ya Naịjirịa. Onye chọkwa ịmụta ihe ka anyị kụziere ya ihe gbasara ka ọ ga-esi wee na ebe a wee na-eme kie, wee na-afụ ihe ọ ga-eri ma ihe ọ ga-ezizilere ụmụnne ya, and by God's grace ka ọ bụ ọgaranya. We are out there to advise them and teach them. Anyị dị bụ mgbe eme, maka na anyị nwere ụmụaka gburugburu. In this number of years that we have existed, anyị nwere ụmụaka anyị zụpụtagoro, ma ndị nọ Canada, ma ndị nọ America, ma ndị nọ Australia, ma ndị lagoro Nigeria. Ha ncha bụ ụmụ anyị nyere aka wee kụziere, wee nye ntụziaka ka ha ga-esi wee bara onwe ha uru. Ndị be anyị ndewo. Ọ dị mma Chief. Mgbe ahụ anyị nọkwanụ n'ezi, o nwere ngwaahịa nke nọcha n'igbe ebe i gosiri anyị nọ ngwaahịa nke gị nke na-ala na be anyị. Kedu ngwaahịa bụ ihe ahụ? Kedu ụdị ihe ọ bụ? Ihe a bụ ihe ọṅụṅụ. Anyị nwere ike ịhụ ya? Ihe ọṅụṅụ a na-akpọ ya beverages n'olu bekee. Ọ dị ka Milo. Nsogbu adị, nọrọ ala. Ọ dị ka Milo. Ihe a ya na-akpọ ya Magnona Malt Chocolate. Magnona Malt Chocolate. Ọ dị mma. O bụ NAFDAC nọmba. So anyị na-ebula ya, otego anyị bidoro rewe ya na mba dị iche iche n'Afrịka, including Nigeria. Anyị na-ere ebe ọ gafego ihe dịka afọ 5 ọ nọ n'ahịa. O bukwara ibu. Ya bụ ihe, kedu ọ bụ sọsọ ụdị nke ọsọsọ na size a ka ọ dị? Anyị nwekwara ya bụ 1 kg. Enwere 2 kg and 1 kg. Magnona Malt Chocolate. Ọ dị mma. Ụmụnne m, nke akwụkwanụ nke anyị
nke akwụkwanụ nke anyị ebe ọbụla ị nọ na mba Naijiria ị chọwa ya, kedu ebe a na-enwetacha ya na be anyị? Ọ nọ na Lagos na trade fair. Anyị nwekwara ya na Onitsha na ya bụ relief market. Ijekwe na shop mart ya bụ na mba dị ya n'obodo dị iche iche dịka Port Harcourt, Rivers State, ọ nọkwa ebe ahụ. Anyị na-agbakwa mbọ iwepụta nke ọ bụ adakwara aghaghị na mmiri, which site n'enyemaka nke Chineke ọ gaghị agafe ihe dịka ọnwa 3 alọnchikwa ya, nke bụ nnọọ otu ugbo ị chọrọ ime ịdọka ya wunye na mmiri. Ọ dị mma. Nke unu mara na ya bụ Malaysia na onwe ya bụ mba nwere quality control, na ihe ọbụla si mba Malaysia na-apụta ma na-abata obodo dị iche iche na quality ya mara mma. Nke a bụ eziokwu na-enweghị mgbagha. Ọ bụ rishi. Ndewo. Ọ dị mma. Ụmụnne m, ọkwụnna ahụ, nke a bụ nke anyị, nke nwanne anyị nwoke, nke abụghị na ọ na-ebulara ndị mmadụ, nke a bụ ahịa nke ya. Ọ bụrụ na ị chọrọ ya bụ Macnona malt chocolate na-edozi ahụ, kpọtụrụ anyị n'akara ekwentị a dị n'iru ebe a. Ebe ọbụla ị nọ na mba Naijiria, ikwuo ole ị chọrọ ịzụ, ịkpọtụrụ ya bụ akara ekwentị, ị ga-enweta ya ma nweta ya ebe o buru ibu, ụdị ọbụla ị chọrọ ịzụ ya. Chief, ndewo, ekelekwa m. Daalụ maka ịkpanyere anyị nkata. Ama m na Macnona nke a ga-eso m ala. Ọ dị mma. Igbo ndị nwe m, Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Echefukwala na ebe m si ewetara unu ozi a na ndị na-anọchite anya ha ebe a bụ ndị ụlọ ozi si ha Asịrị FM, ma aka m bụ nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke 042 Solex. Ka emesịanụ.